dịka a na-akwadosi ike maka mmemme nhọpụta ndị a ga-eme n'ọdịnihu na Nigeria, Peering Advocacy and Advancement Center in Africa achịkọbago ọgbakọ otu ụbọchị maka obodo dị iche iche banyere usoro na-eso maka mmemme nhọpụta. Ya bụ ọgbakọ anụnwa bụ nke e nwere n'Awka. Ndị sonyere ya bụ ndị nnọchite anya si na Civil Society Organization Ọhaneze Ndị Igbo, Anambra State Association of Town Union Asatọ na ndị nta akụkọ. Kwenye na Igbo ọkụ bụ onye nta akụkọ anyị wetara anyị akụkọ. N'okwu ya, onye executive director nke PACA Maazị Ezenwa Nwangwu kwuru na nkụzi maka ndọrọndọrọ bụ ihe dị mkpa maka imeziwanye nhọpụta na Naịjirịa n'ọdịnihu. Ọ kwararịrị na ụfọdụ ndị mmadụ anaghị egote ya bụ akwụkwọ nke akpọrọ Electoral Act. N'okwu nke ya, onye director nke National Orientation Agency na steeti a Maazị Edozie Ajiegbu kwuru na ya bụ ọnọdụ adịghị mma nke ndọrọndọrọ na ihe ndị ọzọ bụ ihe na-eweta mpụ na aghụghọ a na-eme n'obodo anyị. O kwuru na kemgbe ya bụ ọchịchị onye kwuo uche nachitere na Naịjirịa n'afọ 1999, ụzọ nhọpụta abụrụgo ihe ji nwayọọ na-akawanye mma, nke pụtara ihe site na ụfọdụ otu ndị ewubegoro dịka Civil Society nakwa iwegharị amụma iwu dị iche iche. Dịka ọ na-ekene ndị PACA maka ya bụ amụma, Maazị Ajiegbu, onye anọchiri anya site n'aka Maazị Ignatius Obiora, kwuru ka e nwee njikọ nke ndị otu dị iche iche o metụtara iji wee kwalite ọnọdụ ndọrọndọrọ nakwa ọchịchị onye kwuo uche ya na Naịjirịa. Onye bụbu kọmishọna ahụ maka ụmụ nwaanyị na Anambra steeti, Dọkịnta Ego Uzezie, kwuru na ọ bụ ihe mwute na iwu Naịjirịa kwadoro ụmụ nwaanyị isonye wee na-azọ ọkwa ọchịchị, mana nke a bụ ihe ederede, ọ bụghị ihe a na-emepụta. Ọ na-ekwu okwu etu a ga-esi mee ka ndị ntorobịa na-esonye n'ọnọdụ ndọrọndọrọ. Onye President General nke Asatọ Youth Wing, Comrade Ken Okoli, nakwa onye nke ọzọ bụ Maazị Israel Oji, kwuru na ndị ọrụ Independent Electoral Commission bụ INEC ga-eme ka ndị ntorobịa kwenye n'ọrụ ha na-arụ site n'ime ndọrọndọrọ nakwa nhọpụta aghụghọ anya oghe, ịkparịta ụka nakwa ihe ndị ọzọ bụ ihe mere na ya bụ mmemme.